na nwa mgbe nta chee banyere ezi enyi gị, chee banyere mkparịta ụka unu nakwa ọtụtụ ncheta ndị unu nwekọrịtara. Ọ pụrụ ịbụ na unu nwekọrịtara oge ọṅụ na oge mwute nke ndụ unu abụọ. Ọ pụrụ ịbụ na ị natara oku ekwentị mgberede n'etiti anyasị. Ọ pụrụ ịbụ na ị kpọrọ n'oge mkpa n'ekwentị ma kparịtakwa ụka ogologo oge banyere nchegbu gị. N'ime enyi nke a pụrụ ịtụkwasị obi, mkparịta ụka bụ ya bụ isi. Ọ bụkwa otu a ka mmekọrịta gị na Chineke dị. Ị na-eme ka njikọ gị na Chineke dị omimi karịa dịka gị na ya na-akparịta nkata. Chineke amalitewo mkparịta nkata a site n'okwu ya bụ Baịbụl. Ọ na-enyekwa gị njikọ kpọmkwem ruo n'ebe ya onwe ya nọ site n'ekpere. Ya mere, ekpere bụ ịgwa Chineke okwu. Ọ dịghị achọ okwu ndị magburu onwe ya na mma ma ọ bụ oge ime mmụọ dị elu. Ị pụrụ ikpe ekpere n'oge ọbụla, n'ebe ọbụla, banyere ihe ọbụla. Ekpere bụ njikọ otu ntabi anya enweghị nchere ọbụla ọ chọrọ. Chineke dị ya n'oge niile, na-agakwa ntị n'oge niile, nọkwa na njikere n'oge niile n'olu gị. Ya mere, ana m agba gị ume ka ịmalite omume nke ikwusara Chineke okwu n'oge niile. Gwa ya okwu site n'obi gị maka o kwere ya ihe dị n'echiche uche gị. Mgbe ị na-ekpe ekpere, ana m agba gị ume ime ihe ndị a. Nke mbụ, kelee Chineke maka onye ọ bụ nakwa maka ihe o mere gị. Nke abụọ, kwuo eziokwu site n'obi gị, kọrọ ya mkpa gị nakwa nchekasị gị, ndọgbu n'ọrụ na obi abụọ gị, ma rịọkwa enyemaka Chineke. Nke atọ, kwupụta mmehie gị. Ikwu ya n'ebe ọ dị mfe, rịọ ya mgbaghara maka oge niile ị na-emeghị ihe dịka Jizọs gara eme. Ọzọkwa, chegharịa site n'obi mweda n'ala. N'ikpeazụ, kelee Chineke maka mgbaghara ya, rịọkwa ya ka o nye gị ike n'ime ndụ gị ọbụnadị dịka ị na-aga n'iru ịmata ya karịa. Ị pụrụ ikpe ekpere naanị gị ma ọ bụ n'otu. Ị pụrụ idedata ekpere gị n'akwụkwọ, gụpụtakwa ya n'olu dị elu ma ọ bụ kwupụta ya n'olu dị nro site n'obi gị ruo n'obi Chineke. Ekpere bụ akara njikọ nke nkwukọrịta okwu gị nke jikọtara gị na onye nzọpụta gị. Kpee n'ebe niile, kpee n'oge niile. Ọ dị na njikere ịnụ olu gị ọbụnadị ugbu a. Ọ ga-azakwa ekpere gị. Ana m agba gị ume ikiri ozi ọmụmụ nke gosipụtara na webụsaịtị etinyekọrọ ya na ihe nlele a.